mmekwu ka ọ dị m daalụ nne rọlụ okwu ga-anụnwa ọgwụkwa na gị onye na-ege ntị ama m na ị ya amụta ofu ihe ma ọ bụ Igbo maka sị na ebe a na-azụ onye nzuzu ọdụ ka onye mara ihe na-anọwe na-amụta ihe daalụ nne rọlụ maka nke ọzọ bụrụkwa ka nyetụrụ ya obere aka nke ọzọ bụrụkwa na ụfọdụ ụmụ nwaanyị abụcha akwa nọọ ịfụnanya na-ebujefa ka fa nụọ dị obodo oyibo a ife ọzọ eziokwu maka ife